Ndị mena gọọmenti ekenekwa m ọnụ biko asị m bịa na-enweta vidiyo asị m kabarụ na n'elu this video anụ nwanesi because ihe na-emekwa nụ this man unu afọ ebe a bụ native doctor based in Enugu State na unu afọ ya kịta ọ na-asị na ọ na-eme ihe ego elisi ego ike o mana onye nweghị onye ma nọ ntọkọ ọ na-eme oji ndị mmadụ agwọ ọgwụ ego so nwe vidiyo nchọkwu unu play after this one onye afọ vidiyo ebe discover ozu ndị mmadụ ọ na-egbu atụ n'ime soccer pitch dị na bịa nwe ha alụ ede ekiri wire cement ozu ndị mmadụ bụ ihe juru n'ime ebe ahụ kpim jutopụ n'ọnụ apụta na-akpọ Fulani herdsmen agwa m unu na ihe ọbụla bido owube na ndị be anyị tinye aka na nke nso ndị be anyị na-aka njọ apụta ịma mma na ihe na-eme unu si na village unu gogogo ihe akịta bụ bịa mgbe ndị boys bịago bịa ma ihe ọkụ mana that's by the way because na-ajụ ndị mmadụ pụtara na-elisi ego ike na oke ego na-ajụ kedu ihe ndị mmadụ na-eme after saying let's go back to tradition, let's go back to our ikwunite okwu church, they find a way to attack you and make all sort of things against you. Yes, o nwere kwa ebe religion ọbụla ndị ọjọọ na nọrọ ya but na this type of evil ịnọkwa n'obi n'obodo ndị mmadụ n'obodo unu na their village in Enugu State see na committee crime against the indigenous of the village nọkwa that place. Onye chiji ha na onye gaa ije ọ gatara ofue chiji onye gaa ije ọ gatara ofue biko achọmkwu nnene mgbe ejidelu onye na-asa alụlụ ya ọlụ even to ikpọ afa the man he cannot because of ụjọ then una afụzi mgbe akụpụrụ ebe the man na-eme gịnị na atụkpi ndị mmadụ na-abịa ya ahụ ofu ebe anụ nwa niile a na-alụ na chikọkpa ọgaranya nwesị na ụwa chọrọ ndị ọgaranya ewe na-afụzi ọgaranya n'ikem ọgaranya akwụsịrị ibi gba mmanụ ihe anyị na-ayazidi ihe na 2025 ka mmadụ kajiri mmadụ ibi I pity people na-asị na onwe ha dịka ritual mana nne ya na it happened live in Enugu State. The end of the complete video ka unu fụ ihe menji ekwulu n'ụbọchị nke taata. That was 26 of May. Oh, wasn't gonna hope for Bella after that. Wasn't gonna be Bella after don't worry,
Ihe na-enwe m hapụ ikwukwa mmadụ asị ngo ga nke ejigo mba nke ejigo ebe shi nta nọrọ nọ ebe a ka ebe a ka eji ebe a ka si abụ bụ onye ezi yes ebe a ka si mu ebe a ka shi ko While an about your coach, I'm vandalize go the place. I'm somebody. Where you? Capture him very well. Don't video anybody. Just video him very well. You understand? So, make sure you want. Make sure you understand? So, here for zero. We can make so and then oversee KJ. So now one woman came to me. So that now over here and a goes back. You understand? So one woman I'm a planning here a goes those things. Come on, I'm a Garano or horror. Who's the kind of idea? So I sent protect here back.
Ko esi protect him. Understand? Ko esi So, no protect is ever. If I can me. Lekan, kaya yung black na bag. Oya, ko dia giya, ko dia. Kapo ya. Oya mere. Ko dia giya. Dapat cuma le ba me kofi o. We bound. Na ku bo ya. Ma di shebe na ku. Go up on the local kita. No. Only malachi bara you fish like problem malachi. Na ma mama out for you. Family me friend. It's a little royal ni. Chibuzo duko ye abakacha mo ya manda ni na mu face ayi asim mama ama me ba ya o kan wa ina eku ona oyo oji ko bo na eji machine lead bia wala ko yo gbogu ona ho ya yo o se ima tambi ni ima o sa alu di olo ima chaka member so mo dey get to lock now so brother boy ana just buy out the okay we go live I can't say you play the show all for them live you dey play the show live for them play